Hello everyone, how are you? This is Linda the nurse, and I'm here again this week to bring to you health lessons. If you just joining my channel for the first time, my name is Linda and I'm a healthcare professional. I try to bring health lessons to you at least once a week. I was born and raised in Igbo tribe in Nigeria, West Africa. So in Igbo tribe, we speak Igbo language, all right? So if you just joining my channel for the first time, I conduct this lesson in Igbo language, and then at the end, I will summarize in English language. All right, so the topic for today, what I'm going to focus on today will be specific phobia. Specific phobia. That's what I'm going to talk more about. Okay, so right now I'm going to switch to Igbo language. Ndewo ndị be anyị, kedu ka unu mere mma no kano. Ọ bụ na taa bụ mgbe ị na-apụta n'ihe mmụta. Aha m bụ Linda, abụ m onye na-elekọta nkụrụ ihe gbasara ilekọta ndị ọrịa. So ana m ejisikwa n'ike ewepụta ihe mmụta at least ofu ugbo n'otu izu ụka. So amụrụ m n'ala Igbo, so ana m achị ịkụzi ha n'okwu Igbo. M kụzicha ya n'okwu Igbo, then ma bịa chịkọta ya n'okwu Bekee. Okay, so ihe nchọkwara na ịgbata ụkwụ taa bụ ihe ndị Bekee na-akpọ phobia. Enwekwa abịakwasị ma ọ bụ specific phobia, because enwekwa complex phobia. So ihe a na-akwa akpọ phobia just onwetụla ma ọkwa na onwere ihe ọwụ ịhụ ma ọkwa na ya mee ma ọ bụ ịnọrọ ebe ahụ ma ọ bụ ma onwe ihe ga-eme oke ụjọ dị egwu abịaghị n'ahụ. So otu mmadụ nwere ike ya bụrụ ana m alaike ịhụ agwọ, ana m alaike ịhụ ọchịcha, ana m alaike maybe ịnọ n'ebe gbara itini ebe ihe adịghị, ana m achọ ịnọ sọsọ mụnwa n'ime ụlọ ịmụ dịka ihe ahụ. So but enwere ike just nwee regular egwu ịtụ mmadụ just obere, ghọtala. But nke a na-akpọ phobia actually na-need treatment. So nke a na-akpọ phobia, ụjọ ahụ dị egwu. Ụjọ ahụ ga-eme gị hey, oke ụjọ abịa gị n'ahụ. Okay, oke ụjọ abịa gị n'ahụ, even o nwere ike sef obi ga na-akụ ọsịsọ ọnụ oruru nwere ike ruo na-eru gị tu. So nke ahụ bụ egwu karịrị egwu ma ọ bụrụ ịnọrọ ebe ihe ụfọdụ na-eme ma ọkwa na ịhụ ihe ụfọdụ. nke oke ụjọ ahụ abịaghị. Alright, so mgbe ụfọdụ onye ihe ahụ na-eme nwere ike ya achọ ụtọ ga-esi ụzọ ọ ga-esi ka ọ hafụ ị na-eche maka ihe ahụ because just chọọ ndị Bekee asị ma displacement ma ọ bụ regression ohi abụcha ụzọ dị iche iche ndị mmadụ ji achọ igbochite onwe ha from oke ihe ụjọ ahụ. Ha chọrọ ịblọk ya ma ọ bụrụ ndị Bekee ha chọrọ igbochiri iche ihe maka ihe ahụ, ịghọtala. So enwegasị ndị dị iche iche. Enwe nke ndị Bekee na-akpọ claustrophobia. M ga-ejọs kpọta ụfọdụ ha because ha dị ọtụtụ. Claustrophobia bụ mgbe mmadụ nọ na ebe emechiri emechi. Okay, so sọsọ ya nọ n'ebe ahụ, oke ụjọ ga-ewute oke ụjọ n'ebe onye ahụ nọ. Okay, enwe nke a na-akpọ maybe let me see fear of maybe itini, mbụ darkness, itini, ma ọ bụ abalị, ma akpọ na ya abalị n'okwu Bekee, ma ọ bụ itini ebe itini dị ọkụ adịghị, ya gba ọchịchịrị, akpọ ya noctophobia. Okay, acrophobia, ụjọ ihe dịka height. To be honest, m ga-ejikwa onwe m atụ, ọ dịkwa ka m nweda phobia nke height ahụ because enwekwa otu ahụ gị si process ihe ụfọdụ, like ịnọ n'ebe balcony, hey mụnwa ịchọta ụkwụ m ga na-amakọ na-eme jijijiji, like ịchọta ọ na-eweta oke ụjọ n'ebe m nọ. So ọ dị m ka m nwere ya, ọ bụgodị na ọ bụ full blown phobia, but ọ na-enye m nsogbu n'ahụ. So but ị nwekwara ike nwee phobia ahụ, acrophobia ahụ, like height, but ogbochie gị ịgba n'ụgbọelu because ịma na ụgbọelu emechiri ya emechi. So brain gị, you feel like all okay.
so ya mere ụfọdụ ndị mmadụ nwekwara ụjọ ịnọ ma ebe baa akọ n'ime ọbụ iri na lada o something like that, ịghọtala, ọ na-atụ ha ụjọ, so because ha nọchazighị in control, but ịnọ n'ụgbọ elu, ịghọtala, o closuru close. Excuse me 1 second. Okay, sorry about that little kitty. Anyway, so yeah, so o nwere ike onye ahụ nwee phobia ahụ gasị dị iche iche. Okay, enwe ka mkpọtụcha ụfọdụ ha, enwe mysophobia, fear of dirt or germs, hydrophobia, fear of water, pyrophobia, fear of fire. Okay, acrophobia, I talked about that one already, fear of heights. Okay, so xenophobia, fear of strangers. Then enwegasikwa, like complex phobia, because enwe dị iche na specific na complex, so enwe fear of open space. Onye ahụ nwere ike ọ ga na-achọ ịga ebe ndị mmadụ juru, maọbụ ebe like just ebe otu store na ahịa dị, dịka ahịa, so akpọ nke ahụ agoraphobia. Enwekwa nke a na-akpọ fear of being alone, and then fear of open space. Ndị nke ahụ nọkwa n'ebe complex, m ga-etinye ha ebe complex, ma social phobia, nke a na-akpọ social phobia, so nke ahụ even onye ahụ mebe ịpụ onwe ebe a na-eme ihe, maọbụ ebe a na-agba eme pati, mebe a na-alụ mmadụ, things like that. Onye ahụ nwere ike sọsọ iche echiche ịga ebe ahụ sef etinye onye ahụ ụjọ n'ahụ, because ọ chọghị ịga ebe maybe ndị mmadụ ga-ebịa mawa ya ikpe for something, maọbụ judge wee, maọbụ ebe ọ ga-eme onwe ya ihe ihere, ịghọtala, ma even ime just ụmụ ihe ndị ahụ, ịghọtala, etinye onye ahụ na under pressure, so ụjọ abịa ere just thinking about ihe ndị ahụ. So nke ahụ social phobia, nke ahụ nọkwa under complex, so specific mgbe ụfọdụ bụ just one thing, otu ahụ m kwuru, like fear of ebe dị close, claustrophobia, nke ahụ bụ specific phobia. Mgbe ụfọdụ ọ na-adị ebido n'ụmụazị, okay, and then ọ na-enye nsogbu, but nke complex ahụ na-aka enye ma nsogbu karịa. Nchọta o nwere ike igbochi onye ahụ ị na-apụ ị na-aga ọrụ, nchọta ọ na-enye nsogbu. Nke ahụ ọ na-adị ebidokwanụ ma mmadụ tolite tupu, okay, and nke ahụ na-abụ ọtụtụ ihe, just like otu ahụ fear of animals, like zoophobia. So nke ahụ bụ anụmanụ dị iche iche. Enwe ndị na-adị enwe just specific animal had afraid of, maọbụ fear of spider, so ndị nke ahụ abụrụ fear of spider or specific phobia. Okay, so ihe ejikwa na-adị etriti ihe abụọ ihe ndị bekee na-akpọ CBT, cognitive behavioral therapy, ịghọtala. So one of them bụ like exposure therapy. Abịa jiri nwayọọ nwayọọ na-ezi onye ahụ ihe ahụ, na-eme ya ka ọnọdụ n'ọnọdụ ahụ, beti mgbe ị na-enyere onye ahụ ka mmadụ kwesịkwara ịnọ ya nso, ahapụla ya, because ụjọ ahụ dị egwu. So and amanụ mmadụ ikpe, ghọtala, because o nwere ike mmadụ asị gị na o nwere phobia to spider, gasị spider was spider, nwere ike iji aka nwere ya sef, but for onye ahụ ọwụghị, ọ na-atụ ya oke ụjọ dị egwu, ịghọtala. So onye ọbụla imirikiti ndị mmadụ, ọtụtụ ndị mmadụ nwee phobia dị iche iche, but ịbịa jiri nwayọọ na-esi onye ahụ ihe ahụ, na-esi ya kpọọ exposure therapy, ga-ejiri nwayọọ, but like I said, ahapụla onye ahụ by themselves, ga-ejiri nwayọọ na-egosi ihe ahụ until even o nwere ike sef ya, o nwere ike metụ ya aka sef, ịghọtala, ma ọ bụrụ ihe a na-emetụ nwa aka, so ọ bụrụ otu, ma ọ bụ fear of height, onye ahụ oke ngwa, ọ bụrụ na ọ lada, onye ahụ a na-arịnwu lada, oke gaa nọrọ nso onye ahụ, ngwa zonye okwu n'ofu, oke ngwa zonye, na-eme onye ahụ encourage, just zonye okwu n'ofu, zonye na-abụ oke maybe for that day, ga hapụ ya like that, dịka ha, ọ bụrụ ihe dịka maybe specific animal, so enwere ike gasị onye ahụ zite ya picture, then next time ga ọ bụrụ na enwe nke dị ndụ, gasị elekwa just jiri nwayọọ na-eweta eme onye ahụ until onye ahụ brain ya bịa ghọta na o nwere ike imenwu ya handle. Okay, so now let me just round it up. This is a short
lesson, let me round it up in English. So what I'm talking about today is specific phobia. We have specific and we have complex phobia. So, so sometimes there'll be an irrational fear of an object or a situation, and it persists. Okay. If that object or that situation cannot be avoided, then it may create a panic level anxiety for that person. So you have specific phobia, you have complex phobia. Specific is usually for one item. It usually starts in childhood and is somewhat disabling. But complex phobia is like a whole scenario, okay? It usually starts in adulthood and then it's very, very disabling, okay? Sometimes people will use, like a defense mechanism, like a displacement, redirecting emotions from threatening to a safer target, or repression, the mind will block the distressing thoughts, just to protect itself from the anxiety. So usually people will use those defense mechanisms, displacement and repression, trying to help themselves. So types of phobia, so you have claustrophobia, fear of closed space. You have xenophobia, fear of strangers. Pyrophobia, fear of fire. Nyctophobia, fear of darkness. Mysophobia, fear of dirt or germs. Hydrophobia, fear of water. Hematophobia, fear of blood. Acrophobia, fear of heights. So these are specific phobia. And you have a lot of complex phobia like social phobia, which is like some people call it social anxiety disorder. So fear of being judged or embarrassed, in a social gathering, or in a performance situation. So that's social phobia. So I'll put that under complex phobia. You have fear of being alone. I'll put that under complex too, monophobia. And then zoophobia, fear of animals in general. Okay, and then agoraphobia, fear of open spaces. All right. So someone with phobia, okay, someone with phobia may have actually physical symptoms, okay? They already very afraid. They have this anxiety like really bad because of that object or situation. They may also have physical symptoms like dizziness, nausea, shortness of breath, sweating, and then their heart may also be racing. Okay, for children, they may start to cling, or throwing tantrums. So exposure will be like what they call in English. So I thought I was still speaking Igbo. Anyway, so treatment will be CBT, cognitive behavioral therapy. So just gradually exposing the person to the situation, or to the object. Okay, so it's like you're trying to teach the brain that they can handle this problem, this anxiety, and that they will be able to overcome the fear. That's usually what they use in medicine, is CBT, cognitive behavioral therapy. All right. So this actually concludes this. It's a very short one for today. So I'm going to teach you an Igbo word for today. So don't go anywhere yet. So previously we have learned ndewo, which is hi or hello, bia, which is come, kedo, which is how are you, Chi or Chukwu, which is God. So if you don't know about this, go and listen to my previous lessons. Okay, I'm trying to teach you some Igbo. So if you see me or if you see someone from Igbo tribe, you can communicate with them. Okay, all right. So the word for today that I'm going to teach you is were. Were means take. Were. So I'll spell it in English. W-E-R-E. Were. In Igbo is we, e, ri, e. Okay, we, e, ri, e. Were. So that's take. So now, from all the words we have been learning, okay, previously, you can actually make a sentence now. So, ndewo, right? Ndewo. Kedu? Bia were. So you see someone and you're trying to give them something. First of all, you greet them by saying ndewo, and then you ask them how they are doing. Kedu? Then you say, bia were. Bia means come. Bia were, come and take. So you just said, hi, how are you? Come and take. Okay, so we'll continue to learn. All right. The Bible verse for today is actually Joshua chapter 1 verse 9. It says, have I not commanded you? Be strong and courageous.
Do not be afraid. Do not be discouraged, for the Lord your God will be with you wherever you go. So do not be afraid. Trust in God. And if you have this phobia, God will help you. Lord, I pray that if anybody is going through any kind of phobia, whether it's specific or complex, that you continue to help them to overcome this, Lord. You already promised us in the Bible. Lord, I pray that you'll grant us this request in Jesus' name. Amen. Yeah, it says, have I not commanded you? Be strong and courageous. Do not be afraid. Do not be discouraged, for the Lord your God will be with you wherever you go. All right. So the song for today in English, it says, when the storms of life are raging, when that cloud come your way, look within and you will hear a voice saying, my beloved child, do not be afraid. So let me sing it in Igbo. Gbebili mmiri kendo na magharị, gbochichiri gbara n'ụzọ gị. Lee anya n'igwe, ị ga-anụ olu si ezi nwa m, atụla egwu ọzọ. Ezi nwa m, atụla egwu ọzọ. Some people sing it this way. Gbebili mmiri kendo na magharị, gbochichiri gbara n'ụzọ gị. Lee anya n'ime, ị ga-anụ olu si ezi nwa m, atụla egwu ọzọ. Ezi nwa m, atụla egwu ọzọ. Do not be afraid. Okay. All right. So this brings the lesson for today to conclusion. If you like, please press that like button, share to other people, and remember to subscribe. Okay. So I'll try to find a lesson for you and another Igbo word for you, and I'll start looking for a song. Okay. All right. Have a blessed week. Kemesia. Ndewo. Kedo. Bye.